ashikwana papa emehu hejiri muom onye gale mu kwanna mne bande nwoke lo chọgụ ndị nwanyị nwere akụkọ mana papa aramanu ọwachi ndị nwoke nọrọ kenwe ichi ndị nwanyị nọrọ kenwe ichi anya ndị mpekwe ọ ga-erecha mma ọkwa eji awa mụcha nwa ya lụmadewe ala nne meko na ihe ndị ọzọ ịkwanụ papa shi na-apụshi ya nwụọ mana o teshi achinyere nwa aji awọm gị nya mbara jakpọ ya enwekwana m ike ichefu nna mụrụ nne n'ihi na ya kpọrọ ose eji mụọ m soje mekwa nna nụ elejiri m ome elejiri m ome onye mekwa nna nụ elejiri m ọkụkọ papa nọ akpọ ose Chineke kakịrịla banyela ndị nwoke aka Jizọs ọbara Chineke si n'eluigwe bịa nwa akpụgbọ ya n'obe Jizọs nwoke agbakwara na ịsha kpọgburu ya ndị ochie abụọ ndị ochie kwa nwoke ndị nwaanyị jediri ha ole lekpalada koko kama onye mekwa nna nụ elejiri m ome onye mekwa nna nụ elejiri m ọkụkọ papa macha onye sekwa nna n'ụlọ kejiri m ome papa na pose Mega B Studio ndọma oja wonye fense zeruo ya ka kokoma Jesus gbegbu n'elu ụwa ya jadire rigbo onye nne ya nwụrụ anwụ papa jere ole ọkwa ya wichi ezinụlọ aya mma ọkwa emechiela nwaanyị gọs ahụ ya na-akpọ mmiri vomvomvom ọ bụrụze Chima gụmegwu ya chizu ya mama gbara agba emecha mama lakpuo papa jere ole kwanụ papa jekwanole ọkwa ya wichi ezinụlọ igirigi anya mara na sori ọjọọ jalalu nwaanyị kere mma papa ababa nna gụmegwu lewa ya chọkwa ara ka ohunye kwanne mụrụ nne ichefuola papa ne mụrụ gịnị ama ya wichi ezinụlọ igirigi ọkwa mụcha nwa n'elu ụwa mụọrọ ya ndị nwaanyị ewo Chineke goziela m nna nne mụrụ nne papa gozie papa mo gozie dadi mo goziela m mpa mo ọkwa ya wichi ezinụlọ aya mma ine o papa papa ụrọ kejiri m ome o papa onye kpọkwa nna n'ose na-ejiri m ome o papa papa ji akpọ ose ejikwa na-ejila ihe nwa ebibe ya kwa chiọkwa Prisdemian Chiagọrọ ọganaiza nwa mama ijelu ụwa chigwarike ijelu ụwa ike harala bụ asịla papa lụ nne majọs onye ga-ale mụ na nne achịkwala papa lụ nne onye ga-ale mụ na nwa Jizọs nọ na ndị nwoke lụcha ọgụ n'elu ụwa ndị nwaanyị nwere akụkọ ịmara na ndị nwoke lụcha ọgụ n'ala Owerri anyị ndị nwaanyị nwere akụkọ ọ kwekwela ya mbọ jide nwoke nọrọ nke nwe iche ndị nwaanyị nọrọ nke nwe iche enyi m anyị lemahe yeluwanye yọrọ ndị nwoke adagbola onwe nwoke na ahụhụ dọka ine ndị nwoke adagbola onwe nwa ebe ga ma kwabra papa akpa ya wiche ezinụlọ igirigi mana ụfọdụ ndị ntom isi gbagugbola nwụ eke ọwụnene omeni jụrụkwa okwu ifuji anụ ya damafọ chọma ihe oriri o ma gbogbo ifuji anụ ya damafọ chọma oriri ọmụmụwakugbu Chineke kekwara nwoke na mbọ kitikiti eza nwoke na mbọ ewere nwaanyị nye ya onyinye ka ọchịhụ ya chima ya ine ajimologbolekpeme kpatola m ụzọ chọwuru m amaebe o mala nwaanyị wọnụ dị ala harụla I don't know one man dey suffer woman dey corner dey laugh one man dey suffer woman dey corner dey laugh I want turn to woman o Bakasi don come for Alaba na man dey kill na woman dey cry eke ọwụnene achi onye sekwa n'ụrọ ka ọ na-ejiri m ọkụkọ papa onye kpọrọ ose jiri m ọmụ onye kpọkwa na n'ihe na-ejiri m ọkụkọ achi onye kpọkwa na ose na-ejiri m ọmụ papa ji akpọ ose papa ji akpọ ose igirigi ọgụ kama
ayamma igirigi ayamma ọkwikwuola ya domejejemba doma andedi mejejemba kokonwa Jizọs abịadọla ndọma agbara m onye chama ga-abịa emejejembe jokoro mana jumese atụmajumese ndị ji mo abụrụ were anyị ndọma kokonwa Jizọs abịadọla ọzọ akwa nwanne domejejemba ya renụ mma olekere olekeme maji olegbere olegbeme kokonwa Jizọs atụwa n'ọzọ ya renụ mma isi akataka akụkamana m ndị enyi m emejejembe jọboro achọ onye akwala nwanne ya na ama onye akwala nwanne ya kokonwa Jizọs ajọla masị ndị ọma damukirichi agara kwada magrima ọ ga-arịrị gị magrimento deni meje mọnụ okobo were ndị ọma mejeje mbe igbo nuzi ije ndị mejeje mbe jokoro mana gị lejicha anya daa ọkpọchime ma kemorie ma fọmakpọ ekwọrị mana jumese ma jumese bọmome nwanne ya ọ garịla gị mma ezi nwa Richard ihe ome nwanne ezi nwa Richard meji afa ya okorobịa morie ndọma meji ajọ ọ ga-arịrị gị mma Chairman Managing Director Richard Agencies adịghị nọ n'ala ọjọta ome nwanne kokonwa Jizọs ekele osodi ya emekwanụ ya na osodi ya eme nwanyị ọma ewetu oge ọhụrụ agụ egbola koko andọma mejeje mbe meje mana lemi meje kpọla nwanne ome nwanne kilela m ome ebele onye ọma Chief Godwin iwe kọta akụrụlọ meje afa akụrụlọ kokonwa Jizọs ajọla ase ajimolegolegole Chief kọcha nneji omere m ogbenye ya rela gị mma lọlọ nwanyị ọma fanụ English nwanyị ọmale agbọda wakarị mma lọlọ tire kọcha nwanyị ọma meje mọnụ obi dị ya kokonwa Jizọs ajọla ase English Chairman Managing Director Roxmarine ochiche jiri mọrọ ya nne ejigbo Rokobo obibile Chiperi kusi chiguzo ogburu ụzọ kokonwa Jizọs ajọla ase Chiperi kusi chiguzo ochiche ji mara ya Chipsali obie Gonna kebo na Lemi Autonomous Community obe wandele Majiri ọzọ na Kaduna kokonwa Jizọs ajọla obebe na kokonwa Jizọs ajọla ese n'ebiye ụkpachaka Chifuli obi ekilela m onye ọma lọlọ nwanyị ọma kpanụ legari n'obi obi dị ya ọfịa nwanyị ọma bịama Presido ọgbakọ Owerri Kaduna branch onye isi Jaji CBK Chairman kokonwa Jizọs ajọla ese ndị nọ Kaduna kokonwa Jizọs ekilela ndọma Ifima nwogu nemle eyo ha bịadọla ọha bụ ugwu meje mọ n'okobi je nwe bịadọla ekilela m ichi pandọ ndị Igbo kokajọla masị nwanne Hector Panaji nne m Rough Cash yọdọla oyi magnet kokonwa Jizọs ekele nwa fiji enwe bịa ma deni meje eje mba ike mba ndị Igbo Barrister Mobi Nzelu ezi ọgọngọ kpala Rokobi Orifite bịama beni meje eje mbe ọchịrị ọzọ ekilela m Barrister Mobi Nzelu eje ayọ lọla njela akpanụ ọ dị ụkọ na mba eze nwanyị anụ garelu nne m ọ dị ije nwe kilela m nwanyị ọma meje eje mbe eze nwanyị kokonwa Jizọs ajọla ịkaka kelere nwanyị ọma lọla Oluchi Nwankwọ Achọ Enterprises oyi magnet na Aba eze nwanyị chimukele gị nwanyị ọma meje eje mbe nọ na dabaliban osueke keke ya jachi ibe ya ọchị nwetakwa akọfọkịrịka nweke jụọla m ese bere anya sike ebj mmegburu ọdịdara kaka Owerri eje ayọ kọmashal osita Chidoka
Obosi Rokobe Obosi Koko nwa Jesus ekilela Number 1 na road safety n'ala Nigeria Chief Dr. Anayo Ukeje President General People's Club International Chicago ekilela Agụne Chamber 1 of Akokwa Ogbuefi Otiwe Ịnyịnya the EY of Alaye Ejayo Deni meje mba Anayo nwagu nnem Chopale Rokobo bibianyi ya ndemeje mona ndoma Ochiri osuo Ejayo Yuke wanyoma Lala yukeke Amo DJ mwekilela mo Yuke Amagema Tamu bona nlemadem Barisa George kenem Damu you see so dunze Kobije mwekilela mo ndoma Greetings from Unzalo family Alaji Abdullahi Indediku CG Customs Koko nwa Jesus ekilela Alaji Yaya Aiki Deni meje jemba Rokobo bekilela mo Ifanya go come Wonder boy Wonder Koko nwa Jesus ejola Zege of Africa Dama listen acho Kome manele Acho listen and associate na Abuja Rokobo wekende meje mona ndoma Ndemeje jemba ndoma Ajola mase Anyamala shikebe katorukwa usa Chali Chineke Rokobo weke kilela mo Chali Koko nwa Jesus ekilela Kilela bobe nwane Damu kebini setorom Rokobo bibinde na Abuja Ande ni meje mona ndoma His Royal Highness Yeze yunane eke Opo one of Opo Koko nwa Jesus ajola sonyeze Adede ni je mwebe mbolo mwenwane mejaba Jebi Damosi deke chie Ube wana kilela mo Oyama Damosi na bia dola mo Imrana chahe chero biye kwebe Shojeri mora Chineke demaya mwenwane Koko nwa Jesus ajola ese Aboro munne yodo Yonto veke chie Awu nwanne gi Yonto veke Ama meja sa ukwana Deni meje jemba Ndoma ani jemba Iyo kechie Marketing media na Bujale Koko nwa Jesus abiadole se dedi PA to minister Domeje jemba CEO Alliance Media Oga regema Marketing na media Wano naze manie Dame visa madia kujobi Okobia naze Koko nwa Jesus abiadola ndoma Wano naze man at the time Chama managing director Evis Beauty Stores na Lagos Koko nwa Jesus ejola Monyeze kelela mo Monyeze Chimokoro agbara Rokobia zoba Koko nwa Jesus ajola si Keke ina chigwe yoso CEO Multi-skill sectors Koko nwa Jesus ajola si Ekilela Patrick Kwabra Jr. Ezugbo Korobia CEO BongoLife.com US base Oga Reno Mandoma Ejayo Deni meje jemba Yesi mwa Pascal Mano Fonne Rokobe mi ejola Yesi mwa Buruburu Demeje jemba Barista Timothy Azunne Mkwano Awonye mma Rokobe eni Ande na Chicago Dr. Fano Nadi Nem Obondeli ane Rokobe obeke Koko nwa Jesus ajola Ogarela Scodex Head Foundation Ogarega ma Bola no for run them Rokobe abale dola and then on an island Koko nwa Jesus ekilela The King of Dublin Ejayo for you Enyimba City Polo Oils Oyi money then alaba Olokore pepe Majo se bon wande Chivitalis yaka Ube wande nde na portue Owere nizije na portue Ekilela mo Owere nizije pota kobra Emeka naze nnem Dele naze Degreze one of Igbo landi Ande nwe portu Ekilela mo Ajola message utonye tulem Sazembra Udwa komi yelelem Chief Obinna nwalozi
Robi mabia meje mono Ome nwanne kilela mo Koko nwa Jesus ekilela Ese nna ya one of imabia Secretary People's Club Chicago Lolo nkiru kwano ya reno mma Koko bia kabe kadola Eduwi na uzie Ome nwanne Chairman CEO Save by your head Na baro do biamo Sanfiki Koko bia mumale Dio Chintimo Papa One Nigerian Limited Oga reggae mama Bema Kosigwe Andama no na London Koko nwa Jesus ekilela Paris is uchi neji mo okilela mo ojama Ze ese kocha Ebube dikele Anze Koko nwa Jesus ajola ojama Deni meje jembe Chief Sam Anokam Akunwa one of Ungobala Molule Chairman CEO Necton and Craftsman Communications Koko nwa Jesus ajola si Ule makijina area noro Bigger boy